can demonstrate Oluatuegwu so I can Peter Obi alone and then Anambra State here mba Peter Obi ka mma akabekwe Peter Obi alone ase mba nwo be ifero akabekwe Peter Obi alone mba nwo be ifero akabekwe Peter Obi ka solution market ka Fon City ka ụzọ Ebenebe ka double lane ka flyover ka general hospital ka school ka branch niile onwe nke alụchala ka stadium onwe nke alụchala kapịa ya ọnụ alụchala si akapịa ya ọnụ ọhụụ toro alụchala na si akapịa ya ọnụ ọhụụ toro awarawa ka awụka anyị ka Soludo anyị ka Peter Obi anyị akala Peter Obi arụ ọrụ anyị akakwara Peter Obi arụ ọrụ ekwena ọrụ anyị ebe a mmiri zoo okpowuru bancha niile Peter Obi lụrụ ụzọ Agrechukwu in the year 2007 with Niger Cat onwebe ka ụzọ kpọfuru agbafu dị owo niile katapila niile gwongworo niile eji alụ ụzọ a na-arụ na Mgbogowu Agrechukwu ha na-agba ụzọ ka ụta ntam alụ ofu amala ofu mba ahụ Oluatuegwu Anambra niile Taiwan Dubai Oluatuegwu sọkọrọ na nsogbu na nso ọ dị mma isorogo anyị kirie ya bụ ihe vidio otu nwa amadi bụ shovel pụta na-ekwu dịka onye a na-etu Oluatuegwu ịmana ihe tụrụ Soludo ọ dị ka ewere ndị chiri ya echi ihe echiri ya bụ Oluatuegwu ihe ọ pụtara bụ na ihe ọbụla bụ ọrụ ọfụrụ na ọ na-arụ ya mana enwere ihe bụ na ị na-arụ ọrụ na-abara obodo uru ka ọ bụ na ị na-agba okirikiri maka na ife onye ọbụla na-agba okirikiri ọ na-agba ọsọ and ike na-apụ ya n'ahụ mana ọ marụ ebe ọ na-aga ya bụ na ọ bụrụ na ị bụ Oluatuegwu dịka ya bụ nwata na-eme o gosiri anyị na ya bụ ihe vidio na ọ bụrụ na ọrụ ị na-arụ bụ na ị na-arụ ka e wee kụọ ọrụ gị aka mana na ị ga-arụgide emechaa ya mgbe a jisiri ka akpọzie rizọt efu na onye ahụ gbara nkịtị ya bụ na ọ bụrụ na ama aka exam paper na ihe were 0 mụ na Epetike nọ maka ya bụ vidio mgbe anyị kiriji ọ na-atọ ọchị asị ka anyị tinyegodi ọnụ Oluatuegwu bụ afọ echiri Soludo na-achị Anambra steeti nwa mgbafọ amwesị ka eme ya Oluatuegwu a ọ were eziokwu Epetike ndị Igbo Gwumba ịma na gọvanọ chiri Oluatuegwu ya bụ na aga m ebido n'ebe ị nọ ya bụ Oluatuegwu ka ọ tụgodoro anyị kedu ihe ejiri chie dị ya bụ afa kedu o si chie ya echichi Oluatuegwu kedu ihe butere ya ọ na-eme ihe a kpụrụ ya n'afa yes ejigo question kedu ihe o ji chie ya etu o si chie ebe etu wuri obi na so echi wuri is working mana jụọ ka ebe ọ na-arụ ọrụ onweghị emechefere na billboard ka ọ na-arụ ya for everything I say ti na billboard and wuri sign more than 420 MOU within 8 years memorandum of understanding between you and foreign companies so MOU na-ejekwa dị ozi mana executed out of the whole thing enweghị one so onye na-azụ Oluatuegwu nwere reason ha ji bee Oluatuegwu maka o nwere psychophants o nwere ndị oti mkpu ndị na-alapịam a na ọrụ na believe anything when ọrụ na Oluatuegwu mana the real sense ihe na-adị maka Oluatuegwu video this nwa amadi na kịta ekwu ihe o ji atọ ama that na onye ha bụ onye old agota too outside the ahụ ịwa ọcha dị juda anyị tinyere ụnụ ya ebe dị ga ogwo gangangangangam ọsọrọ nke a bụ gangangangangam ọkwa ya ka Peter Obi lụọ ọrụ isi mba ogwo kpakam ọkwa ya ka Peter Obi lụọ ọrụ isi mba kpakam ọkwa ya ka Peter Obi ọ bụrụ nya nwebe Oluatuegwu ya na-ekwu bụ solid job and ihe nwa amadi ahụ gosiri o nwere ụzọ Peter na Glaze Chukwu since ọ pụrụ Peter since 2014 April ụzọ aka dị solid mgbe gbaka nlo kịta o nwere nke dịkwa na ọgbaru ya isi ebe ndị Navy destin nọ ebe ndị Navy nọ ụzọ ahụ tantam wero Sabmila omebo taka ndị n'ime
so o nwere so many roads ọlụlụ kabụ tantam ana ekwuzi nkezi head bridge wee jee gafee mkpọ wee ruo ebe ọ kwụsịrị onwebeghị ife dị n'ime ya. Agbagokwu m ụzọ ọrụ n'ahịa Amelum ụzọ eji aga yes ebe nwere ahịa Amelum bridge before bụzi adịghị na ya. Agbara m ya tupu alụọ ya na ka arụchara ya. Okay. O doo m anya na ndị ahụ na-ekwu oyoyo. Kịta dị ụzọ ka dị solid mana ha azara Oluatuegwu. Ọha Peter is working. Now Oluatuegwu a na-ekwu ihe young man na-ewe with that na o nwebere ọrụ a complete. I agree with them on Oluatuegwu ka o nwere ike rụ agba mana ofu onye eje yọrọ Soludo said that na asị Oluatuegwu ya jee n'Ogidi maka na ụzọ niile arụrụcha ụzọ dịka chanel mmiri na-ede na area ka ọ bịa na Anambra Central na Ogidi mmiri tụọkpa nna ụlọ ndị mmadụ adịghịzi mmiri erichago ụlọ ndị mmadụ niile na-enwere ebe ọzọ na-abụghị ihe dịka ụmụ a na-akụ mmiri ka na-eri nke a bụrụ pit ka alụrụ ya adivert mmiri na-esi many places bụata na Ogidi mmiri na-ebute ndị Ogidi ọ dịkwu na Igbo Ukwu ụmụ obodo dị very close to Igbo Ukwu mmiri na-asị and most of ụzọ ọlụlụ ọ na-atara ikwu nke bụ eziokwu abịa sị na enwere expansion of road abịa taa kụrụ ndị mmadụ gwuo na gboru mmiri Korota Iwoyi sorry Korota ọsọ mmiri ya na-agwakọ ya na mmiri ya ka o wee zuo mana ezigbo mmiri zo ọsachaka ha ncha niile maka na onye ọbụla ma ibie na mmiri ma ibie na ọgwụ. Very good. So kwa mmiri mite mmiri Korota so na that thing bụ problem onwere most things ọlụlụ bụ na ụfọdụ dị inconclusive ụfọdụ bụ that na ha is substandard because o nwere airport bridge the only bridge ọrụ na Anambra State na Ekwulọbịa rụcha the bridge moto ha agba ya ọpụta na mpebeghị lokịta maka ana m atụ anya ịgba bridge ahụ maka aga m agara ndị na-aka mba bridge ahụ mere mmechi bidobeghị ekosina mpebeghị ekosina ọ dị narrow one lane this way ana trailer go na ya maybe mana arụ mere so mana ihe dị omepe mana ihe mere mpebeghị ezi arụchara mana ọkwa na-enwe a na-ese nu plan na a na-enweta nu plan ihe a chọrọ eru eji na-enye contract ọ na mgbe na ha ma na ụzọ ahụ dị ihe na ọ bụrụ na ọ ga-adị ụwa akpakpịrị etu ahụ isi kwuo ya ka ezi ihe eji kwatuwe shops ndị mmadụ maka ama m na ndị a kụtụrụ shops ha na Ekwulọbịa ha ka ọmụ ka ị na-ajụ ka Oluatuegwu ka ị na-ajụ nke ọbụla ajụjụ ka m na-ajụ ka ndị nọ n'ebe ahụ ma ọ bụ ndị o doro anya nwee ike ịgwa anyị maka na ụfọdụ na-ekiri anyị na-abụrụ anyị na-enechi ihe anyị na-eme ha aga gwa anyị sị anyị na-ekwe etu ọ dị anyị enwezi ike ịtakụrụ akọ na uche si nekwe uche nke anyị nekwe ya bụ na ihe anyị na-ekwu ihe ndị na-ajụ bụ ọ bụrụ na Oluatuegwu ga-asị anyị ma ọ bụ na ndị otu ga-egburu ya gwa ndị mmadụ ya bụ ihe ọ na-akpabụ ha akpa e nwere ife ịchọpụta na contract Anambra State na nke Oluatuegwu a maka o mego twice o mere one day ọ na-anata ọrụ ọ na-eje somewhere pụta for contractor ọ bụ na ha rụbe ihe akụzi ka alụ maybe aka na-egbu oge o wepụta meet a site contractor ọ na-aba I terminate this job here and now pack your things and go emechakwa ome na-esu ọfịa o jabe na-apụta one contractor na ọrụ on Sunday ihe a na-alụ n'ịmụgo maybe kesi nye ha ego ọ pụta na na-aba na ome ha na ndị vidio ya media men ewe vidio I terminate you I better than go you must if that na o nwere process maka ọ bụrụ na enwere process ọ bụrụ nyanwa ya eje commissioner for works nyanwa pụta na ihe ọfụrụ o ji ọkpọ commissioner for works query the commissioner will not call the people mana for you ọhụrụ sign contract with them it shows them you sign contract you won't sign contract with workers enwere commissioner for work enwere minister for works ya na supervise that job so ọ bụrụ na iso through them ha ma agbaghị nkịtị dị rụọ because ọrụ ndị minister for works bụ that na ụlọ na-arụ ha na-abịa inspection ụlọ ha abịa inspection aka nwere ezigbo engineer na minister of works ha dị ezigbo engineer of course mari ha na-eme na-eme private practice ebe ha na-enye authentic onwe good private ma ebe aka na-arụ ọrụ mana ndị mmadụ a na-eneglect so ha ma gbazie nkịtị ha nwere ike jewe ebe na-arụ ọrụ gwa nwoke ma anyị mara anyị kwesịrị ịdị in charge of this onye asị ya bịa ṅụọ mmanya na baka ya enye mmanya ọṅụọ na because ịgba ha n'ife a na-eme so for you to terminate job existing job n'ebe ahụ a na-eme shows na nwere regard for your commissioner or for the ministry on your problem so ndị na-akịta ekwu that bridge bụ na ọ ga through ministry of works na good architects file me approve maka na instead of failing that bridge ụzọ ahụ dị narrow enwere spurs bụ small road a na-adịgasị na ọ dị everywhere enwere spurs ebe ọ bụla na-adị congested spurs freeze it ịlụọ spurs ndị amaala pụta ọfụna hey hold up dị na osi azụ n'okwu mpioka na-akpọ ya
but not because they were. So I doubt na ha jụla ese before ebido alụrụ that nke wee bụ na ama aka na Oluatuegwu lụcha anyị ofere gị anyị n'eze. Epetike mgbe ị na-ekwu ihe a enweghị mgbe kwutere okwu na-elote ụmụ ihe kọmedi nwanne anyị nwoke gọvanọ Amunike. Gọvanọ Amunike bụ omecha ọsị ka afọ dị edit maka na mgbe ọbụla ama na onye ọbụla na-etiziri onwe mkpu kịta mana mgbe ọbụla ihe anyị na-eme iji gosi na anyị na-arụ ọrụ gadebere na every time a na-emere anyị edit vidio mana na aghụghọ dị ya maka na ọ bụgoro na ide eme ihe na ndị mmadụ ga-eji aka ha onye ọbụla nwere foonu ga-eji aka ese o jiri aka ha post mana ọ bụrụ na mgbe niile na-epụta ekwe ndekwara a eme nke ata eme nke ata epostuo ya gọvanọ niile nweziri ma Facebook ma Instagram ma ihe na onye ọbụla na-eti mkpu ndị data boys amadị m na data boys a bụ ikpeazụ ka oyibo ha pụtara maka na onye ọbụla jizi aka na-etizi mkpu na-apakejizi ihe na-ekwesịghị pakeji a na-asị na onye a mere ihe na ịpụta mgbe ụfọdụ eweta old pictures tinye gị na ọ na-arụ ọrụ dịka nke unu a na-achị na Willie is working mana ọ dị ana Igbo niile ọ bụ ụsụsọ na Anambra akọrọ wiri ọnụ after gọvanọ o mere ogo sport mana gọvanọ anyị mere ogo sport it's not 12 billion cause no 5 billion unu wetara 5 billion mana ebe problem ya dobe ịjụ ebe akọrọ ya bụ ogo mana ga-enwe nsogbu na-ekwu ebe akọrọ ya bụ ogo o nwere ike ọ bụrụ na akọchara nke izizi ahụ emere sport ọ bụrụ na mmiri ịma na mmiri na-agakarị na saịdị ebe ndị Anambra na-akọta ihe dịka ụmụ ahịa melụ na dị otu o nwere ike ọ bụrụ na mmiri ga-emebie dị mana na amaghị the question ebe akọrọ ihe a maara bụ na 5 billion ogo sụsọ 5 billion and onugbu dara billion exactly so ikwu na nke wena ma emere ihe na enwere felation of government magic ọ bụrụ na gọọmenti chọọ ime magic hapụ ha ka ha mewe mecha onye mecha onye efe mbọsị a ga-agbacha ọsọ anya gụọ maya mana ime obi nọzi na anyị na-emezi a na-agba ọsọ onye na-agba ọsọ anyị na-agụrụ ya maya na-asị nwoke m lekwa anya 1.1 kilomita ka ị ka nọ adịkwa ama n'isikwa anyị na 500 kilomita mgbe na-adịghị anya tupu elekshọn anyị ga-aga n'Igbo anyị ga-aga ọtụtụ ebe n'Igbo anyị ga-eji kamera anyị gaa seta ụmụ ihe a ndị a na-eyi anya egwu na Amerịka iruo mgbe ụfọdụ ọ bụrụ nọ dịka MOU nke Obianọ mere ihe na ka ndị mmadụ ji na-eti mkpu na-etiri onye mkpu na Omerịka MOU nkịtị a na-enwebeghị dị ihe mere n'ime ya bụ na ya bụ vidiyo ya bụ nwa amadi tọrọ m ọchị ihe o ji tọọ m ọchị bụ na ọ bịara gosi na onye a ihe ndị dibịa na-asị okirikiri ka a na-agba ukwu ose arịarị elu okirikiri ka ndị a nọrọ na-agba okirikiri ụdị ekweghị iri enu ọ bụghị na ukwu ose ka ha na-agba kema na okirikiri ka a na-agba ukwu ose abago ha n'ahụ na onye ọbụla na-agbazi okirikiri kịta na-enweghị nke a na-arị elu ya bụ biko unu mere onwe unu ebere mere anyị ebere na ọ mmadụ ka unu na-achị ọ mmadụ ndị unu na-achị nwere ụbụrụ anyị abụchaghị ụbụrụ eke etu ahụ epechike ka anyị na biko ndị be anyị ka m kpere ịpịachi ọnọdụ m o nwere ihe m chọrọ ịgwa Ugwumba hepụ ụnụ ngwa ya o nwere ihe abụọ na-ekwu times o mere akpa ọgwụ ọ bụrụ na ife m nwere ọgwụ a na-akọ mara ka onye nke ọ chetara o nwere ihe ọ na-ekwu maka gọọmenti ha ụbọchị a wee sị na ha nwere moto na-agba Enugu to Nsụka 15 anọ ka na-arụ ọrụ nwere esi ọ mana Obianọ gụrụ moto ahụ ihe ọ gbara oluhunu gbanye ya ikekwe ọ bụrụ na egore high purchase ndị uwe bịa bụrụ mba ata aka chere na Secretariat Anambra State ejikwa na-eme gịnị nwoke na-ajụ kpọọ ndị lost season ka ha gagoro ya ha na-alaik ụdị moto ahụ ndị lost season na-alaik Lagos so ife o ji ewute mbụ dat na o ji ife pride ya na ha nwere anyị nwebụ ụzọ nwee mana nke anyị ha arụzi ọrụ nke anyị erughị onye ya management gbuo ya gọọmenti gbuo ya even ịmana gọọmenti continuum gọọmenti batara abata jụọ sị ọ gịnị mere bọọsụ a kedu ebe bọọsụ a dị gọọmenti gbagote na Anambra steeti ama ọnọdụ n'Enugu steeti n'ọdụ ebe ndị ọzọ gọọmenti ya na-alụ ilu a lụgide elu kwụsịsọ nwe ihe under gọọmenti from the same party agbagote kama ọ ya complete ilu a ọ hapụzie nke a complete chọọ another one ọ ma na ọ ya alụchanwu o wee rie ego nke ede a ga-eji n'ime 100 days in office 1 year in office ihe a niile bụ nke iji aka gị bido rụchaa ọ bụrụ na ị rụkwara ya n'ụzọ kọmishọn godu nke rụrụ phase 1 nke ị rụrụ ahụ rukwe 200 days in office kọmishọn kwa adị ama ihe a bụ so that thing bịa maybe na banye ọ dịghị enwe continuity ọ bụ if not most of this thing mana gọvanọ Soludo gbagotere jide ọ dị street light Obianọ tinyere eziokwu na dị expensive maka dezo ka eji eme ya kwụsị ha nche niile
ma ejizi m kere ebe dị diesel ma generator na power na ọkụ ndị ha ebe ọ dịzi ebugara ya na gọọmenti haus ebe ọ ya bịa and pole eji mee ya nkekwe ndị Hausa goro ndị Aboki goro amazi ihe ndị ajụjụ so the thing bụ na m because they will continue onwe ya ajụ ajụjụ because ndị ọgbọrọ ha bụ ministries ifuru political appointment nwere tenor mana ministries enwe dịka enwe level 1 level 2 level level 17 or so onye ọ bụ na ebe gọọmenti nke rụsịrị rituo aje kpọọ PAMSEC rụrụ from 2 governors ago bịa si ekele ọgwa ha dat like na Anambra na Mbadinojolu kwụsịrị ebe dị etu a Ngigi kwụsị ebe dị etu a Peter Obi kwụsị ebe dị etu a enwe rekọd because Peter Obi nwere ike na-apụ as a politician ọ bụrụ faịlụ ya niile obi anọdịgote ome nke sọrọ ya nọ so it is time mana ọkwa politician mere ejidere all the parastatals na ministry busie ha nche niile tiwụsa ha aka n'ime ha chara ekwunwuzi okwu omezi onye na-ajụ ajụ kpatara eji award contract ministry ama m na award contract ị ga-agwa agha tọrọ oke ka ị ga-eji gaji ọga onye abụrụ ha ya jụnya mana oga kwesịrị ochie ime ha ịkpọ that department si abịa na-achọrọ ịrụ ụzọ a si ebe a wee jee ebe a ndị House of Assembly na-emegidekwa kwa ha ka ọ bụ ọrụ ha dị na-eme ha na ndị House of Assembly na-emegide ndị House of Assembly bụ etu ọ dị na Senate on your mandate we shall stand ya bụ na osigoro na ugwu gbadatana so they don't care any longer ihe a ma bụ nke ya bụ n'akpa ha ọ dị m ụmụafọ Igbo daalụ na ihe anyị dị na-ekwu okwu ya bụ na ọ bụrụ na anyị hapụ ire anyị ụgụrụ arachara anyị ọ bụ sọsọ na Anambra ọ na-eme na steeti ọbụla vidio ikpeazụ anyị posturu mbọsị a bụ ihe gbasara CNG taxi a na-eme n'Enugu ya bụ na ịfụ ihe ọbụla bụ ihe ọjọọ emechi n'ọnụ kwupụta adịghị ama maka ihe a bụ ọgbọ ịntanetị o ruo echi a ga-asị na onye dị etu a kwukwere ihe a nọ na ndị mmadụ egeghị ntị ọ ya ka anyị ji nọrọ ebe a epetụga ndị Igbo